Mobilize on the beat. This is Apinjo Oduma sound system, Band of Africa, Oduma Jida. Asị ka arabi ihe na-achọ ka mmadụ na-eme gị nwanne na-emekwa mmadụ otu a. N'eziokwu onye mụ na ya na-achụta sị n'okwu m dị ka okwu anụ. Wee sị nwanne nya edebere gị ọba ma ịgbajie. Chai, alili egbu na m. Asị na-ebulu otu onye ọzọ n'isi, ọ dị ka ebu ukwu nkụ. Igbo ka e were na nwayọ ofe nọ n'ala wee sola anyị nne sawa Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana ụmụ Igbo Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo asị mụ na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo bụ Igbo na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana asị m na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana ụmụ Igbo asị na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo mụlụ nze Igbo kedu ibe anyị na-eme dị nini Igbo kedu agba anyị na-akpa dị nini Igbo kedu ụdị omume anyị na-eme dị nini malụ na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo mụlụ nze m ọzọ Igbo mụlụ nze m Nwokolo nena Igbo echekwa ọnụ na mba o asị m ọnụ na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo nna nna anyị ba Igbo eji eme nwanne mgbe gboo na-agba elu n'ala Igbo ijide ofe onye Igbo ejide nwanne ya ijide ofe onye n'ala Igbo mgbe bulugbuo ụmụnne ya kwụsị taba asị gị na alala ofu onye olu azụ n'elu ụwa n'olu niile ka anala azụ mana amara m ife Igbo na-emezi na nke ikpeazụ ahụ amarozi m ka Igbo be anyị si kwado ma malụ ụnụ na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana ọkwa mgbe nna nna anyị ba ka Ojukwu gwara Igbo azụ okwe na-ekwado ife ndị ya na-akwadobe ụmụ Igbo niile wee kwechili anụzi anya bụ ọgụ mgbe gburugbuo na ndị ha emerili Igbo n'agha kama na asị ka onye bụ ọgụ bele onye ka emesalụ ya bụ ife Ojukwu wee nagbuo Igbo niile wee jụọ oyi ka akpa amụ Chukwu wee wetala anyị onye ndu Moses ndị Igbo wee welu Maazị Nnamdi Kanu nye anyị n'aka ụmụ Igbo wee pụta n'ikem n'ikem wee kwulu Maazị na-atụo ka anyị mee nya bụ ife nyile Ojukwu omume ọ dị ka okwu oyi enwe isi ụmụ Igbo wee gbaba sabotụ a Igbo wee sabotaji bụ onweba ndị
ndị ya wee kpọlụ ụka na wee gbochie malụ na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. mana ekene dịla ụmụ Igbo ndị bụla na anyị n'anya. o nwere okwu nna m gwalụ mgbuo na ọ bụrụ ndị niile na-akpọ nna nna ọ bụla ndị na-ekle m na fabụlụ Igbo n'anya na mgbakọ unu na ọ bụla fanchọbụla anyị n'anya. mana ajụjụ si ka ndụ Igbo tata, kedu onye ndụ anyị ebe ọ nọ? Igbo kedu unu nna m ndị Kanụ malụnụ na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. agwọ debere isi n'ime ọbịa mana etiti ya na ọdụ ya nọ n'ilo. anya ka ndị wee bụ ụmụ Igbo tata si malụ na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. ụmụ Igbo Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. Igbo bụ Igbo na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. Igbo banyị na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. ndị ụka bụ enyi ozu Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. ndị ọchụ nka n'oge Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. Ganụ ntị ka ngwa unu okwu Oduma ka ị ga-ekoli gbapanihe akọlụ unu ka ọ dị m n'obi. ọ bụrụ ifosus ka emechesi tatom na ọ bụrụ ya bụ isiokwu, ọ bụrụ ya bụ isi sekpụ ntị yo unu n'anya. unu afọ ebe ụmụ Igbo na-eje achọ ka emesiesi tatom si gbọnatala anyị Nnamdị Kanụ gasị tatom wee deludu. unu che nọ na-ata anya ụtọ n'obi n'anya na-apụrụ ọjọọ mbọsị Mọnde. ọ nara atọkwa ụmụ Igbo ụtọ n'obi kama na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. okwu si ka m gwa Soludo ya bụ His Excellency Charlie Nwambafọ, Governor of Anambra State. Soludo anyị yọ ka anyị na-arịọ asị n'Igbo pụtaba aja Mọnde maọbụ asị na aka imeche mme maketi. Soludo malụ na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. anyị lakili mbọ ị na-agba mana jebe na Abuja all the Eastern Governors unu jebe Abuja ya na ụgwa ndị Abuja farapụ Nnamdị Kanụ batara na sitatom ga-akwụsị. eziokwu na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. mmadụ akwụsị ya n'ọnụ nnụnụ jụba ebe nnụnụ si eli nri maka na agba mbọ otu n'ogwe ọ bụzi ogwe ka apịlị atụ. ilu na northern part of Nigeria bandits and government ọkpagba na-eme negotiation mana ejidelu Maazị Kanụ wee kpọchie. unu asị anyị kwụsị sit at home malụ unu na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. egwu amala nna emela uche m ọbịa mụ n'uche bụ onye n'ọnụ ọbịa mụ n'uche na-ekwupụ nya n'ọnụ. ụmụ Igbo si na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. ọkwa na 2023 ka Soludo jelu na mgbuko obosi wetifa kwụsị sit at home. chairman mgbuko obosi den wetie iwu nye ndị mgbuko obosi onye bụ na apụtaba ọcha mbosi Mọnde. that first Mọnde apụtala abịa keki dị na apụlụ chairman mgbuko obosi site mbosi anwalue aka anyị afụrụ anya ma anyị anụbela onu ya ọzọ. ọ dị ndị nwụọ na anyị bụ Igbo amarọ malụ unu na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mmana. okwu na-agwa His Excellency
oyi daalụ ọlụ anyị kenelu gị na ka imeleme maka eto onye sili nkọla osi asa eto dike na nke omelụ ike adịghị ime ọzọ nwanne m Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mgbana Your Excellency biko ibele anyị dị naanị si wepụ ọnụ na sit at home maka na anyị ma ife buteli ya onye ọbụla achọlụ ka akwụsị sit at home ya kpọnatala anyị Kanu na-atara na sit at home ana Nnamdi batara na sit at home ana anyị achọlụ ka ife melụ mbụ mekwa ọzọ His Excellency Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo Igbo na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo bụ Igbo na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo mụlụ nze m ọzọ na Ogbanabara Egbuo Nwanneya na ọ gbara ọsọ nụ ịgba na-agba n'elu ụwa maka jide nwanne gị na ịnara ọkwa ezigbo ọyị m ezilisi onye isi na ọ ga-agbapụta onye etiti ma ọ jebe onye nke ikpeazụ ezilisi onye ụzọ na ọ ga-adọpụta onye etiti na nya bụ ife nna gwa Igbo ka anyị jide n'ofu ọnụ Igbo ka anyị jide n'ofu obi Igbo ka anyị nwee n'ọhụ Igbo ka anyị jide n'ofu obi Igbo ka anyị jide n'ofu uche Igbo ka anyị nwee n'ọhụ asị m Igbo na Ogbanabara Egbuo Nwanneya gbara ọsọ chacha Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mgbana all the Eastern governors kabụ na ibu unu ga-eme jekwunu all the Igbo senators na Abuja unu chatụwalụ jebe na Abuja unu lusie gwa ndị a na ala Igbo adịrọzi mma na kamgbe fasi jide onye ndu ụmụ Igbo na vanọ n'iwe ngwa na-eme maketi ka esi ka azụba afịa Monde ayọtụ wee ju ebe niile Anambra jugolo oyi wee bido gwọbakwa aghala n'isi ya gosili ibe anyị na-ekwu ọnya gosili atụ anyị na-amalụ ụnụ si na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mgbana ụmụ Igbo ka anyị jisie n'ike ọ dị Igbo youth ndị niile bụla eziokwu n'anya ka anyị chọbanụ nke anyị maka nke m bụ nke m na nke anyị bụ nke anyị ọnya bụ nke anyị na ọnya na-ebute nsogbu ọnya bụ nke anyị ọnya na-ebute ọgụ na mgba tinye m nke m ma ọ pelu mpe m obulu ibu ka m jide ya aka na m were udo wee napụlụ n'ụlọ maka Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mgbana ọmadike ndị Igbo niile agụjelu mba na ị ga-anachalili maka na ndụ ka iji wee jee emesịkwa ị ga-eji ndụ wee nata ebuluzie akparata mkpa wụsara dibịa ụlọ ogbokolu Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo Igbo na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo bụ Igbo na Ogbanabara Egbuo Nwanneya gbara ọsọ chachali Igbo bụ Igbo na asị m Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana ụmụ Igbo bụ anyị na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana onye ndụ anyị si na ijesi na ị ga-anata alili odogwu oyi nweza na-efu na mba Igbo nweza na-efu na mba okonu nụrụ ya Igbo bụ Igbo na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo bụ Igbo na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Igbo mụlụ nze na Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana Ogbanabara Egbuo Nwanneya bụla ezigbo mbana